Hello guys, welcome back to Urbanized Media. We are still in Onitsha, Anambra State, and today we are taking you guys to Ochanja Market in Onitsha. Ochanja is a major market in Onitsha, Anambra State, where footwears majorly are sold. So today we'll go around Ochanja Market to see how the market looks. Some lines, we're going to go through some lines in the market to see some of the wares that are sold in this market. Stay tuned, don't go anywhere. Let's embark on this market tour. Onye isi bịa were pant. Oza, Oza. Nne tọpụ in, tọpụ in. Race. Hello? Ana m abịa ka m bunye mmadụ itoolu taa. Na-atapụrụ gị na fred. Atabeghị ya. Imagine a guy. I never like a go. He goes. I don't buy him. I don't buy him tomorrow. What's the Thank